Ụmụnne m na ụmụnna m ele ụtọ nọrụ n'ọhụbụrụchi nwanne ọnụ nwanyị mba awụchasịala n'ugbo eyi ihe ikwu na-amaghị ibezi ya ihe m na-eji nnọọ mgburi ya gbaje ka ofu ọkụ ụmụnne were ihe mere onye ọzọ wee mụrụ akụ ka m were m igbo oge ọ na-anọ m otu nwanne nwoke akpọ m na fon sị m nwanyị mba nọ m aza ya sị m na m nwere akụkọ na mgbotowara ya ụmụnne n'ọnọdụ ọya ọdụ ma ọ bụrụ na ya mejọrọ n'ụlọ ga-eche akwụkwọ ya na anụ ga-eche akụkọ otu ya ga-esi gbotowe ya ewepụ etinye eti na ọ bụrụ na ya nwa mejọrọ n'ụlọ taa ya ụta ma ọ bụrụkwa na ọgwụ ya nwa mejọrọ n'ụlọ convince godi ya gwagodi ya ma ọ bụrụ m ị ga-ekwere na ihe na mkpụrụ mmadụ ole na ole si ekwere ya ga n'ihu sị m na few years ago na ya alụọla nwaanyị nwatakịrị nwaanyị ya hụrụ ya for 6 months ga-emere ndị nwe ihe were ya gbaa akwụkwọ n'ụlọ ụka nwata nwaanyị efiri na ọ hụrụ ya n'anya n'ihi na ọya nwa na ọ na-erutezi onye nwa bụzo gosi ịhụnanya ya egosikwara ịhụnanya wepụta onwe hụ nwa n'anya only 6 months kpọọ ka enyi ya abụọ nọ na relationship ya propose marriage okwerekwere ya ga hụ ụmụnna mere ha ihe n'ihi na ya eji ego ya mere ha ihe metụrụchara ha ihe ala mgbanyị mana mgbe ha na-agbagharị mgbagharị wedding ịgba akwụkwọ n'ụlọ ụka mgbe ha na-eprepare for their wedding na ọ bụ otu a ka nwunye ya mere travel ọ ga Abuja ọ ga Ọnịcha ọ ga Port Harcourt ihe awụchi ebe ụmụnne ebi ndị na-asị ya mgbe ha bịa ka ha ziga eke onye ka esi ya bịa ka ya ziga eke ihe a niile wụ ihe mgbagharị so wedding ya na ya abụọ na mgbagharị eme nwunye ya nọrọ away for complete 2 months na o ji 1 month na-aga visit gị ụmụnne ya ọ ga ya nọrọ onye ka 2 weeks ọ ga nọrọ onye ka 2 weeks ọ lọtara after 1 month o mere travel ya nwa daa ọrịa ya nụga drip kpatara na mgbe ọ lọtara ya na ya bụ enweghị mmekọ ka ya nwetachara onwe ya o letacha n'ụlọ wee nwetacha onwe ya nwanne ya ka nụ Ọnịcha sị ya nwe ya bịa ya gbapụrụ njikere gawakwa n'ihi na ya eji ha stil ha enweghị mmekọ ọ ga ebe ahụ na ọ hakwa 2 weeks otu aka gochila ọba village na ọ na-aga ihichachi ụlọ na ọ na-aga clean na-agba dị nnọọ very busy for 2 good months ya na abụọ enweghị mmekọ ha bịa mee wedding ahụ ka ha mekwere wedding mecha nwunye ya dị ime na ya dị surprise afọ ime na-arịrịshi earlier than otu o kwesịrị stage o kwesịrị ya so nwunye ka ha gagodo ụlọ ọgwụ na ka ya gaa nara check-up na ọrụ ọnụ ha gbanụ pregnancy test mara ma ka mara gender nwa o bu n'afọ nwunye si na orube na ọ ga-awụ next month ya si next month ya si na ọ next month nwa mee 5 months ya si really na afọ rule 5 months ago ya filigwe na o nweghị afọ na ya ahụ ka na ọ dịga laja da n'otu o kwesịrị nwunye si yes na next month na ọ wụ 5 months ya ele okwu ahụ 5 months pregnant na ọtaba ahụ from mgbe ya na abụọ jiri nwenwe mmekọ ya elege okwu ahụ ihe ahụ agbagwojuo ya anya ya sị mba ya ga stress the situation na ka ọmụgodo na anọ na ka ọmụgodo afọ ime nụ ntara nọ 8 months mgbe somebody kpọrọ na phone gwe dat na ya bụ ex nwunye ya na ya sị ka ya gwe na throughout the time nwunye ya gbarịga mgbagharị marriage na ya na ya abụọ nwega mmekọ na ugbu a nọ na ọ dị ime na ofu ihe na-agwa ya na ọwụ ya nwa nwa o bu n'afọ ya na ebe na okwe ha alụ ya na ya ejighị ego na ya nwa jikwe n'ego abịa kwụọ n'ara ya enyi ya nwaanyị ya chọrọ ịlụ nwanne ya na-ala ala obi o were ego bịa meghara ya lụrụ ya bikos o bu ego ya na ihe ya sị ka ya gwa ya na nwa ahụ nwunye ya dị ime nwere ike ịwụkwa nwa ya na ọ mụọ ya mara onye ka enwe nwa ọ wụrụ ya nwa nwa ogorokwana ya nwa okporo ike agwụ ya nwunye ya lọta ya kọwara ya ihe mgbe asịla ekwe kọọlụ mmadụ kwere lelele na-enweghị ọ ga-akọwatanwu nwunye ya sị ya agwakwala dat na ya eji okwu ex ya that stupid boy na ya ji okwu ya mere okwu ya gwawa ya sị na in the first place na mgbe a na-agbagharị wedding ya na ya bụ na-agbagharị mgbagharị ime wedding nakwa o chetara ka ọ ya echetara ọ sị na ele ihe o mere ya gwa dat na ọ gara na nke nwanne ya nwaanyị na Port Harcourt nọ 2 weeks gaa na nke nwanne ya nwaanyị nọ na nlọtọ na oshi na nke Port Harcourt gawa na nke Abuja gaa ebe ahụ n'ọha 2 weeks akwọmene 1 month ọ lọtazie ya wụ na ya nwee ji ha ya na ka drip ya enwetacha onwe ya a discharge from hospital still because ya eji ha ya na ya abụọ enweghị mmekọ oshi ihe nga proceed etu nwanne eke na Ọnịcha gaa ebe a nọ 2 weeks na nlọta ọ lọtara
ha ga-agbacha akwụkwọ lụọ ọsị na ọ dị ime na afọ ime ahụ atalighị from mgbe ya na ya abụọ jiri gbacha akwụkwọ na mgbe ha jiri nwee mmekọ, n'ihi na afta ọ lọtachara from mgbagharị a mmekọ ọzọ ha nwere wụ afta ya na ya abụọ mere wedin na ọ talighị afọ how many months pregnant ọsọ dị from mgbe ya na ya abụọ ji nwee mmekọ, na ọ hụtakwala ya so onye iberibe na ya amaghị ihe. Ọ sị nwunye ya na-ele dị surprised na-ele because mmụọ ya agwaghị ya na ya ga-agbakọta all these things. Ya gwawa sị na ọ chọrọ ịgwa ya nke mere eme na otu o shiri na ọ chọrọ ịgwa ya eziokwu ka ọ ya wepụta dị okwu etiri eti iwe enwe ya ọnụ. Nwunye ya rịọ sị ya dị sorry na actually na ex ya nwe nwa na ọ bịara bịa nye nwe nsogbu si ya ka ya na ya abụọ nọ one last time na ọ just once, so n'ọkwa just once ya bịa notice ya na ya adịla ime, ya gaa ụlọ ọgwụ dọkịta emewe ya advice ebe ya na-achọ ime wedding, why not ịhapụta nwa, so ya hapụgazie dị nwa. Na dọkịta bịara bịa gwawa ya na ọ na-adị mma chi ime wedding agaghị chi ime na echichi ime ahụ bịa mechazie wedding na nwa na-arakwa ahụ ịbịa ụjọ abịazie mere na ejiri hapụgazie ya. So because of ihe na ọnụnụ o kwuru ya elee ya ụdịka mmadụ ya wụ na ọ gbaraghị ya na ya abụọ na ihe ahụ lead to divorce, ha agba separate ya gwa ya sị na ọ wụrụ ego wụ problem na ọ gara egwe na o buru nwa ahụ bugoro ebe ahụ obi ya nọ ga ya na nwatakịrị nwoke ya na abụọ kwụrụ m nwa ka ha ga elekọta nwa ha, na ọwụ ya ga-azụ nwa onye ọzọ ya ga-eme ite oge nwoke nara ihe akwụrụ n'isi nwunye dissolve marriage ka aha agawa. Now after 2 years ya hụ this lady like ya, another lady like ya ụkwụ gwere n'ala, ọ masị ya kọrọ ya everything na ya lụbukwele nwaanyị na ọ mụrụghị ya nwa ọ gwara ya ọ gara ịmụ ọwụghị nwa ya, ihe a butere separation, ọ gawara onwe na ya kọrọ this lady everything gbasara marriage ya, gbasara past ya, gbasara status ya, mana enweghị ihe o kwere agwa ya gbasara nke ya. Ọ dịkwa na ka onye mụrụ na nwa before na ọ dị beautiful and young looking kpatara na eji propose kwere ha lụọ, na ha alụchana mgbe ya chọpụtara dat na nwa okorobịa garịga n'ụlọ nna ya na ọwụ this lady mụrụ ya nwatakịrị na ọ nọ JS3 as of then. By then ya na nwunye n'ugboene alụọla, ọ mụọrọ ya nwa ofu mkpụrụ nwa nwaanyị dị ime ka abụọ mgbe ihe ndị a niile bịara bịa sụashiwazie nwaanyị mba nọ na nwa okorobịa nọ n'ụlọ nne na nna ya nọ JS3 ka ya mechaa chọpụta na ọ nwunye ya gwara ya, in fact na ọ nwunye ya gwara ya, and the reason o jiri gwa ya wụ na ọ sị na ya chọrọ ịga kpọrọ nwa ha na ka ya na ya abụọ nọrọ. Ya jụọ sị gwa ya gwaghị ya na ọ mụrụ na nwa na mgbe ya na ya abụọ matara na enweghị ihe zuri na ya kọrọ ya everything na ọ gịnị mere ọ gwaghị ya na ya na nwoke ọzọ mụrụ nwa, na ya nwere nwa ọ mụrụ nwoke ọzọ, na ya ọwụ ya enweghị right ịma that part. Ọ gwawa sị na ya dị sorry na ya achọghị ịlụzi ya na this and that and this. Ya elege ike agwụ ya ihe ahụ somebody mama ya likere ya si ya bịa bụọ short distance na after all na alụọla na ewuga wotechukwu shiri dee na ka ahụ na ọ gaala. Ya jụọ ya sị kedu maka nna mụrụ nwa, ọ gwa ya na nna mụrụ nwa eji anya ahụ ya na ọ sị ya gawara onwe na ya kpọrọ ma nwa na ọ jụrụ ya jụ ma nwa na-enweghị ọsị achọghị ịdị involved na ya chọrọ ịga lụọ nwa onye ji ego na obi ọgaranya na ọ lụọkwalanụ na omuvukwana ọ na-agaghị ajụnụ nwaanyị jụ nwa ya, nwaanyị ajụkwuo nwa ya no, na ya kpọrọ nwa ya na-azụrụ maka ya biko ka ya rịa kpọta ya ka ya na ya abụọ nọ na nwatakịrị tokwa echi ka ha zụọ ya ezi ọfụma were mere nwa na o were mere nwa n'ebe nna ya jụrụ ajụ na ya jụla ya ilu okwu ahụ o metụ ya sọ nwa na ọ ga-aga kpọta nwatakịrị, ọ ga-aga kpọta nwa ahụ nọ JS3 mgbe ọ bịara n'ụlọ na ọ n'ụlọ ka ọ nọ lee WAEC senior WAEC na ya zụgidere nwa ahụ from the time ọ bịara n'ụlọ ebido kwara Igbo school till ọ gụchaa WAEC pụta. Nwunye amụkwara ya otu nwa nwaanyị dịzi ime ka abụọ mgbe ihe niile ugbo bịara bịa sụọ ashọ because ya dị soft ya nwere obi mmadụ. Nwunye ya ghọtara na ọ si finish, nwunye ya gwawazie that na ya chọrọ ka etige this boy nwa ha nwoke a na university. Ya gwa ya sị no na ya agaghị emeli ihe na university for now, na ihe adịchaghị otu o shiri dị, business nwere otu o shiri dịrị na nkele nọ ya amụga na ọwụ ụmụaka na ego ihe a ga-eji aga skuul tomorrow na ọta ka ya ga-akpa ya agaghị na-eche mgbe tomorrow bịara were ego bịa ma ihe echi ga-eweta
na nwa anọ nwoke na tomorrow na ọ ga-reconnect with nna ya na o jishi ike kpọọ mpa the boy ka o nwee ike sọpọtụ na ihe a na-ekwu na university na obuole na ebuole rute nke anaghị ebulizi ọgwụwesọ gịnị ka o mere na ya biko na ya akọkwala ihe a ya nwa na ya were this boy mere diọkpara this boy na ọgwụ diọkpara ya na ya ga-abilite na mee ka o lee jamp ka o nwee ike zụọ ya jụọ eso na ọ na-emecha ka o were ka ọ kpara bigi ihe awụ ihe ya na nwunye na-agabiga nwunye dịkwa ime 2 months mgbe e nwetara call from a man. The man akpọ ya aha ya sọ ya onye dị otu ya si yes ọgwawa si biko na ya na-ale ka ya na abụọ discuss na ole ebe gadịrị ya convenient ka ya na abụọ bịa discuss na actually na ya nwa onye ya na nwunye ya ọlụrụ kpụrụ m nwa nwokorobịa ahụ na ya chọpụtara ugbu a n'ọnụ ụlọ ịka ọ nọzi na ya ga-like ka ya na abụọ discuss nwee one on one ya jụọ esi ka edịkwanụ reason o jiri chọ ka ya na abụọ sit bịa discuss ihe ọwa na-ekwu ya na phone ya soke the man asoke na ọ chọrọ ịnụ ya na phone na ya ga-agwa ya na phone mana o nwere something ya chọrọ igosi ya bịa ele anya sị na ihe awụ onye ya na nwunye kwụrụ m nwa ya ga-like ịhụ ihe ọ chọrọ igosi ya nọkwa ihe ọ chọrọ ikwu his own part ya sị the man mgbe ọ bịa ebere ote the man abịakwa n'ebe ahụ the man abịa bụ moto dị oke ahụ dị this man ma ihu ị ga-ama na o ji ego ụdị ọ ga-ahụ nri naanị perfume ọ gbara designers perfume ya sị na ya fili na na-abịa ịhụ somebody na-enwe ụtọ ọ dịrị ya na ya hụ na ya na-abịa ịhụ big man mgbe ya bịara di ya ọgwawa ekelecha si ya enwere ihe ya chọrọ iwe na ya were na ya ga-akwụ ụgwọ na were ya chịwasị n'ụlọ na ya ṅụọ na mmiri na eriri nripụta dị ma na asụ oke gwawazie na achọọlị na nwunye ya today ọ lụrụ ya na ya abụọ bi and ya chọpụtara na ọ mụkwara na ya nwa na enwere so many things ya nedere ka ya na abụọ discuss man to man na ihe awụ nwa ya chọrọ ịlụ but because ya ejighị ego ya ejighị na ihe na-eshiri ike ya ejighị ego this lady eburu afọ ime 6 months ya tụrụ ya rịọ ya bee n'ihi na ya hụrụ ya n'anya too much then rịọ ya sị ya biko mechasị ngwa na ebe mama ya laikiri ya nwekwa ndị lady n'ihi na ya wụ otu mkpụrụ nwa ka ya kpọlarị ya na mme ya nụrụ ka ọ mụọ nwa na mme ya ga-aka lekọta ebe ọ si achọghị ibu afọ ime na ọ ga-were ihe iwere lawa ụmụnne ya rịọ ya so oke mgbe obere ego na ya n'aka ka ya were ebe bịa kwụ ụgwọ isi ya ọ sị no ya chọghị ka ọ bịa lụọ ya dị ekere mmiri ọkụ na ya chọrọ ọ bịa enye ha ala list ọ ga-abịa o mecha ihe na list mfa ya chọghị ọ bịa o mechara to small na ọwụ ya chọghị dịka alụmdi ahụ bifo mara oke gbakasị ahụ oke iwe uburu afọ ime nụtara gbalaga enwe ebe ọ gbara ga ya ma ọ kpọwazie na fon si ya na ejikwa gacha ụlọ ọgwụ na enyitere ego na otu aka ya na-arụta ya bịa ihe niile wụ ọrụ ebe ihe ọbụla ya hụrụ asọ wụ ọrụ ma wụrụ ọrụ dị legit ya arụ na-esendịrị ya ego until o wetara good news na ọmụọ na nwa nwoke sendịara ya pikchọ nwa ya gwa esi ka ya bịa leta n'ihe ọjụ wish n'ihi na iwe ya wụ na ya eshi na 1 bedroom flat ebe ya bi mgbe ya matara ya ruo mgbe ihe na-eshiri ike emuvu otu 1 room ọ sị na ya agaghị eso ya aga na 1 room ahụ na ya enweghị ike ime ya so oke ka ya bịa leta ya ọ sị no ngwa na ọ bịa leta ya ọ sị ya egwuru nwa ya bịa na 1 room ọ na ya ka bi na 1 room ahụ ya si yes ọ sị ya nwee ike ịbịa ebe ahụ na ọ otu eshiri esendịgara ya ego nga ya na-ahụ nwa ya na ọ na vidio kọl na since ahụ otu aka na-eche sendịrị this lady ego enwebe mgbe ya bakịrị out na ya ejikwara rekọd from mgbe the lady bụ afọ ime 6 months ego niile ya na-esendịrị na bank to bank na eji rekọd otu echi na-esendịrị ego n'afọ ime ruo n'ọmụmụ ruo ngalugbeene na orute mgbe nwa nọ praịmarị 6 ya na-esendịrị ego gwa ya sị na ya tige nwa na standard school ọ jụwa sị na ụdịka ego ya esendịgazi these days na ọ dịka ego abatala ya ka na ya ka bi na 1 room ahụ ya gwa ya sị yes na ya ka bi die ọ gwagwa na o sendịgara ihe ego ka onye bi na 1 room ya gwa ya na anyways na ọ ga-ebi bụsị na ọ nweghị ebi ya dịla large Chineke na-emeghereli ụzọ ya hụkwala na another person ya na ya bụ dị na mma mana ya bidoro esendịrị nwunye ezigbo ego ọ na-ataksị ya mmiri na ọ na-aga ego ya na-enyekwara nga ike ruru ya na ya biko na ya ele akwụkwọ a na-ebe na ihe ahụ statement of account otu eshi na-atransfera this woman ego ihe ahụ ego eshi n'aka ebe a ya etikiri iwu
otu eshi na-enye nwaanyị ego from mgbe ọ dị ime nwa ya ruo ngalugbeelu ya na ya abụọ na-ekwu ugbu a na ya na-esendịrị nwunye ego na ya na-ete ka echi esendịrị ya ego gwa ya skuul ọ ga-etige nwa ya mana ọ naghị akwe ka ya mata skuul ebe nwa ya ahụ nọ na ọ bụ otu a ka o si na-eme ihe niile ya ọrụ ya wee isendịrị ya ego nke ya gbara jere esendịkwa n'ifuli wel na ya gwara na o tige nwa ya n'ezigbo skuul and ọ bịakwara na ya ego na ọhịa n'ụja na ego nakwa ya gwara si etige n'ezigbo skuul dekwa ego ole skuul na ya na-esend bikos ya ejide money na mgbe dile dibịa bịa mata na ego abatara ya aka ọ gwawazi esi ya bịa lụọ ya gwa ya na ya alụọla nwaanyị iwe wee ya ọgwa dat na enwe ike ịhụ nwa ya anya na ọsọ ya esendị ego ọsọ ya esendịrị ego na esendịrị ga-esendịrị ego ya ga-azụpụta nwa ya dị ya ịkwụ otu task ya sị ya na ya ga na-esendị ego na ọ bụrụ ego ya ga na-esendị ọsị ya ka gbasara ya na ya na-esendịkwa ego na enwebe ego esendịrị ego ritọn ya esendịrị ego common thank you ọnụgwa na-akwa ya na ya enwetara mana ya mana ya o nwetaghị the money only because o withdraw the money the account e withdraw ya wa account eji mara na o sendịrị ego ya esendịrị ya tela mgbe o jiri WhatsApp nọmba tụrụ blọk ya na ya esendịrị ya tela na ihe ma ya esendịrị ego onye mba nọ nza ya na nwoke na-ekwuchasị dị mma na oke na ya ga-ediskọs ya wit nwunye ka mara ụtọ ga-esi kpọrọ nwa ya na o dizavụrụ ya na nwa ya nọtọ na ofu onye anaghị amụ nwa na ọ gbalịala na ka ya gaa diskọs ya na ka ha wụhụ enye ishu na ya dọchigaghị ya nwa ya ụtọ mana asị ya thank you onye ọbụla alawara onwe ya eburu mkpụmkpụ akwụkwọ nọ ntara lo bido ntọrọ gawa through it na this man esend ya ego na ọ big man o send ya ego a ga-eji zọpụta dị mkpa atọ o sendịgara nwunye na-apa ya edenwe ya as evidence in case eshi ọ ga-abịa ikele mụrụ nwa ya na-enwe onye ga-ahụ destin na ga-asị madam biko this man gbalịrị hapụrụ ya nwa ya ka ọ ga-awụ na anaghị ka mụrụ nwa na ihe ahụ evidence obi uduga na eshi ọ ga-abịa kpọrọ nwa dị man adịkwa nri dị ịbịa kpọrọ nwa ọ ya ka nwunye lọtara ya na-akụrụ ihe mgbe ile nwunye esa he anso o sendịrị ego nso ọ ya kpatara mgbe ego bịara babata ya aka o kweghị ọmahụ na the mother of this son na ọ bịara bịa claim na o kwesịrị ọmahụ na o kwesịrị ịlụ the mother ebe ọ chọrọ ka nwa ya nọrọ under him na ya under over her dead body na nwa aga agachi back to him na ya send wee gosi ike agwụla na ọkwụsị na ya dị equal to task ya jụọ esi equal to task na biznes ya mepere ya ọ gaghị ọfụma na ebe a ka ọ ga-echi azụ nwa na university because nke ya na-eme ya onwe nwekwara nwa ihe ọ dị na-awụ ime ya nwere ụmụaka tụkata na ya ga-azụ nwa na ya ihe ọ na-akọ na ya ga-enyere ya aka ekenọf ọwụrụ ga-erejista ya n'ọrụ ọsụ mana nwatakịrị nwere rich father who has never backed out who has always been there for his son nwatakịrị na nna ya mara n'onwe na ọ gara ga visit nwa na school nwoke si ịkpọ ego enwe ka etige na one of the best universities or senior na over her dead body that's na ọya magazi ya ọgwawesi ya gwacha nne na ya nwere nwa ahụ mere nwa na ọ sịkwa na ọ gaghị eji ya eme nwa na nwa na ya dị ime ya gaghị ewepụ ya ebe ya mụọra na ya otu mkpụrụ nwa nwaanyị ọ bụrụ nga end ade na ya onwe ya chọkwa ya gaghị alụrụ nwaanyị na ya ga-amụ ha mara ya ọzọ na plan ya awụghị ya mụọ ebe ya mụọ ebe ya chọrọ nwoke ọbụla ga-alụ ya onwe niile ya ga-amụ ga-awụ ụmụ dị ma na ya achọghị irelizi nwa ya nwa nwoke to the father na ọwụhụ nwaanyị ọzọ ga-azụrụ ya nwa na ebe ọ lụọla nwaanyị ọzọ na nwa ya agaghị aga ebe a ya gwawa nwunye so nwa na-ekwu okwu ya nwa na-achụ 18 years nwunye nna ya agaghị eke ịkwa ya ihe ọ gaghị akwụ ya ote nwa na-awụhụ na-anụghọ ndị ha tinye etolite that age ọ gaghị akụ ya ihe agụrụ agaghị egbu such child iwe wekwere ya nwatakịrị maka ụtọ ga-esi lụghachitakwa back to nne ọ bụ ụzọ na ọ karịala ịtụ ụjọ na enwe ihe ga nwaanyị ọzọ ịzụ ya nwa ọsọ ọgwụwesị what of poison what of ogbukwere ya nwa ya by mistake ọgwụwesị no problem ọ bụrụ na ọ bụ ụjọ ya fine the man bụ ebe ya na nwa ya ga-ahụ ha chọbụrụ naanị this man ga-ekwute ọsọ na ọ chọghị ya taa na ọhị ya na this man ga-ediscuss the man zokpọ ego ya nwa ya ị gaghị ewere ụjọ ihe na-adịghị na-amaghị ma ọ bụkwa eme nwaanyị ọ lụrụ ịma ma ọ ga-azụlikwa ahụhụ ịhụbeghị n'anya nwa ga-etolitere gị esi dị man aga erute aka na ọ lụọla nwaanyị ọzọ na ya agaghị eji nwa onye ọzọ eme nwa na dị man ma nwa ya nwatakịrị ma nna ya nwunye asịlala ya na oke na damis na sacrifice ịbịa na amụrụ ya nwa na ya amụ n'otu kemgbe mmụọ nwaanyị na ebe ọ na-aga eji ụdị ọkpara emere dị ọkpara na ya adịla tụrụ emụrụ ya nwa ifile nọ egwuregwu ka this woman na-egwu nwunye ya kpata isi ụkpa n'ala na ihe ya na-aga ugbo na ọwụ 3 months pregnant na ọgwa ya nye assurance that na ga send nwa ya nwoke to this man
no a stupid man, no a stupid man. Na ya just stay pour out, pour so that ọ ga-enwe ike rụkọlata onwe, nwee ike face onwe, nwee ike move, nwee ike jishi ike ge hapụ inwe distraction ka ọ nweta ego, nwetazie ego gaa lụzie nwaanyị ọzọ bihazie ya na afọ ime, ọ bụ igbo na-akọ nonsense. Ya kpọọ oge nwoke na fon silekwa ihe megide na ha ghọrịrị ya, ha agwaghị ya dat na nwa ha mụọ na nwa ha nwaanyị agwakwana ya na ọmụọ na nwa, anọkwa n'ile kpọtara ya nwa anọ ntara na ya azụkwala nwatakịrị zụlite ole ele wayek, mana ya chọpụtara na nwatakịrị nna ya sendịga ego na ego ya enyeghị nwunye naanị ya ma ihe o ji emegide, mana sendịrị ego o kporo ya ahụ ego nwa ya ga-eji le wayek, na ego ahụ o dere o sendịra nwa ya nwoke ga-eji le wayek na ụmụ atọ a ga-eji erejistara ụmụaka skuul atọ otu mgbe na wayek, na demand anaghị achụ ewe ego ole, ihe o chọsọ ị na-ejigo ego ebe ahụ na o jikwu demand bụ proof lekwe na ha gwa nwa ha nwaanyị kwado nwunye ka o release this boy na o tolitere ka ọ gaa hụ nna ya, na nwatakịrị chọrọsị ịhụ nna ya anya, na papa ya galaga convince ya na school jinye that ya dị involved in his life, jikọrọ nwa ihe ọ na-edere nọ. Nwatakịrị toro with one side of the story, na nwatakịrị amatala nke bụ eziokwu, na ya jụọla the boy ajụjụ, the boy sef chọrọ ịga hụ nna ya, na ọ sị na ọwụ na mma ya gwa, mana ụjọ na-atọ ya na mma ya kapịrị ọbara were tinye na kọntena na ya ga-eji eme ka ọzọ, na enide ya gara ga hụ mpa ya without her consent, na ahụhụ ya tara n'isi na ya ga-anwụ. So na ụjọ na-atọ ya na ọ wee ebe ukwu n'ugbu a na nwaanyị mba nza ọ ya ka ya gara ga kora this man kpere na phone number ahụ o jiri kpọọ ya sị lekpekpe na ya gwala nwunye ka o rediziere ya nwa ya, na ya ghọtakaghị ihe o kwugekwuge, na ọ bụrụ ka ọ ga-aga hụ ụmụnna ya kwanụ ma ọ ga-aga wefe ya mara na enwezighị ya ma ya ga-eme, na ya dochigakwaghị ya nwa ya udo. The man asị adọ nwere na ya hapụrụ ya okwu, ọ ya ka nwoke a kpọpụrụ nwunye ya wefe bụ evidence ya. Ekwurudo okwu a 30 minutes, the man asị gịnị mgbe o prezentịrị o bu mkpumkpu notebook otu na oshi ebu lekwe ebe ya tik jiri pen na ọwụ otu esi transfer gara nwunye ya ego tili ruo ngalugbu ede mmanụ ụgbọelu, na ọ ga-ahụ ebe edere elu each paper ya ede ya mgbe nwa ya dị 6 months, each paper ebe o tikiri ego the reason o ji send ya the money ya ede n'elu ebe ahụ, lekwe ihe ego gaga. Ị ga-ahụcha mgbe nwatakịrị nọ nọsịrị, ị ga-ahụ mgbe nwatakịrị nọ praịmarị, ego niile o tikiri, ego go skuul, mgbe o fere etige so ego Disemba ihe ego eji azụrụ ya, detailụcha the statement of account etiki ebe n'elu ya specify ya ruo mgbe o sendịrị ego nwatakịrị ji lee wayek, ara agba ya na welfare because ya nọ present ka e leredele ihe nwunye ga-akụ, ara onyeghị ọnụ nga ka nọ sị the woman release the boy immediately. The man egwuziri kwuo egwe di ya sị lekwe adị amama lekwe ihe o mere nwa ya, na enwekwa ihe mere nwa ya echi na ya gụkwa ha agha according to nwa ya na ya abụọ discuss nwa ya na-ebe akwa na ya nọ na ihe o kwuru ya ga-alapụkwa na ịbịa visit ebe ọ gbara ha ọsọ, ebe ọjọọ ha na o gosila that na ọmama ya nwe onye na-achọghị ka ọ bịa, and even at that ọ support ga financially, na lekwe ihe mama ya mere na ụjọ na-atọ ya na ọnwụ na ya bịa na enwe ike ịnwụ, na si biko ha agwa ya enwe ihe o ji ọbara nwa ya na ya o megere, na enwe ihe mere nwa ya echi na ya gụkwa ha agha. Court asị na ha na welfare dị ha si noted gwa the woman na nwa na-ekwu ya na ọwụ nwa ya, na ya dị very very careful ka mata hapụ ịpụta bata ha n'ụdị ọzọ, na ọ weta nwoke echi kporo nwa ya, the man akporo nwa ya nwoke agwa ya mgbe o buga ngwongwo elu ụlọ ya, ọ gwawa ma ya sị ya na ya ebewela nwunye na-ebe, ọgwabasị ebewela na ya ga na-abịa eletekwa ya, na ya ga na-abịa visit ya, na ole anya Igbo na ya wụọla ema, na ya ewuola ema, na ụkwara na mpa ya mekwara n'ihe ọjọọ, na ya nọ na dị akụkụ both sides, ya chọghị ịbịa kwuo onye mere ihe ọjọọ na onye na-eme ihe ọjọọ, ihe ya ma wụ na ọ contribute majorly to his life, na ọwụ o so wụrụ ndụ ya rụta, na ya biko ka ya ga-anọtọkwa n'wit mpa ya, na ya ga-abịakwa na onye ide ya gakwara bịakwa, ma mmadụ bugodo okwu dị nwunye na-ebe the boy eburu ngwongwo ya, mpa ya chere ya outside, ọ bagara mpa ya moto ha ezumo off. Nwunye ya gwawa ya na ebe ya emene ihe ya n'obi ya fight to keep this boy, na ebe ya emene ihe ya n'obi na ya what this sacrifice na ya na-ajikwa dị ime ya na-aga ịmụrụ ya nwana ya amụchana otu nwoke otu nwaanyị, na ya mụrụ ya ke nwaanyị mụrụ nwoke ọzọ nwa nwoke,
na ya chọpụrụ na ụmụ ya niile nọrọ under one man, mana ebe ọ nabataghị ọhụta nwa ahụ n'ọnwụ ya na ya adịla true na hụrụ nwa na ya ga-aga iwepụ ya na ya hụ nwa ya ọzọ ya ga-alụrụ ya na-amụgazi ya amụchana ya eleweche na ọ bụ egwuregwu ka ọ na-egwu. Nwaanyị apụọ gaga kepụga nwa anọ ga-eme nwa ya flọsha nwa ya nwa 2 months na nwa gaga 3 months. You believe ya ogwe si eshi hospital ugbu ya galaga flush ya na eshi hospital ugbu a na ya galaga flush ya na ya amụchana na obi agbawale na eluzole nwa ya nwoke to rival ya na eluzole nwa ya nwoke ya jụọ eso wo luzuru nwa ya nwoke ka wo luzuru ATM card ya n'ihi na oto shi na-ebili di man ote this man shi na-send ya ego so na ojichi odike ego hụta nakwa abịa na anaghị ego December niile ya se nye ya ego ọ ga-eji zọrọ the boy ihe no ego ya sendogoro jikwere emege no even shop ye mepere na o were ego this man nye gị tige na that place na otu na ọwụ ya maka enyere nego shop nwoke ya na ihe anọ na shop ya wụ ihe ga na ebe na o jikwere the money emege gịnị olewe se na ya gaghị blame ya na ya bụ enweghị okwu na ọ mechi hụgotoro chebu nwaanyị ejikere pụọ lọta dororo onwe ya ala kwana ịnwa mmiri ọkụ ya na-ele fili na ọwụ ihe egwuregwu ka ọ na-egwu ya gba ya nkịtị ọnwa ahụ anọ na-aga ọgwa sofili na na-enweghị ihe eji nwa nwaanyị ya gara aga flush na enweghị ihe ejiri kwuru na ngwa na fine na ọnwa nkwụkwa nwaanyị ọzọ chọrọ ịlụ na o mekwe ka ya mara ya jụọ eso wepụrụ nwa na eziokwu ọgwa si na eyiri onye na-akụ uri ọnụ yes time will tell. 4 months aga 5 months aga no sign 6 months aga no sign odo ya na 7 months na ọtọ ọbụla afọ ahụ dị na ọ ga-apụtarịrị na ahụ ha fọ odo ya na nwunye ya gara aga shie nwa anọ ọ ya ka nwunye gwawara ya n'ifu na dat even though na o threaten ga ọ bịa were hekwe room na ya ga-eru hekwe nso na ya ga-arụ onwe ya nụga n'ụlọ ya na ya bụ nọrọ dịka enemies. Mgbe o doro anya na nwa apụọla ya kpọọ oge nwoke si ya na ya na-esendịrị ha nwa ha nwaanyị na ha biko prepare onwe ha ka ya bịa nara ihe ya kwụrụ na isi nwunye ya sa akụkọ na enweghị shame na ya mee after first marriage ya failure ya enwekwe mind na-achọkwa ka second marriage failure na ofili na enwere another girl ga-ekwe ya di no ifuli we na nke na ọ na third marriage na ọma na emeghị ya favor na ọma na eme ya favor na after all mejọ ya na-achọkwa ịnọ n'elu ya bịa wele and so what na ya chọrọ ịlụ nwaanyị ọzọ ga lụ nwaanyị na-enwe bịa na-aga ya gwa na ọsị finish ahụ mere o jiri ezuzu ihe ozuzuru na ofili na agaghị achụpụli ya na enwere ihwere ya nwaka nwoke for that matter oh no otu ochie because ya gwara ya ya chọghị ihe every time abịa sị nwoke alụgokwele nwaanyị na ya na-eme ihe niile na-eme ka marriage awụ ọkụ so o mekwere ihe niile ọ na-eme ka marriage ahapụ ewu ọkụ na nne ya sị ya alụchala ochie na ọwa egwuregwu ya nọrọ nga bushiwara ya ibu ezi ya chọghị disgrace ya na ọmaghị onye ya wụ na ọnwa ha idea ihe nwere ike ime na ọ hụga ya elu na otu ugbo na ọ fịala ya n'anya na ọ gwụla na iwepụta the next character na a ga-eche ebe ebupụ ozu ya na ọ ga-apụ ebe a unconscious na ọ nwakwara ya na o lechara nwa ya n'afọ nwa ya etiri ya n'afọ ya lụrụ ya ka ọ mụọrọ ya nwa ọ gaga wepụga nwa ha because of nwa onye ọzọ ọnya njike n'olu it's not like nwatakịrị nna ya nọ ndụ ọ nna ya eji ego ji asị ya the father dị richer than him ọ na-asị ya kpụrụ nwa onye ọzọ nwa ị ga-azụ nwa ya n'ụdị gịnịkwa na apịrị ya apị ka o ji were nwa ya na ya bụ ime ọrụrụ ya gaga ekepụ ya mgbe ọ na-eme ka o merite thinking that na ikekwe na ihere ga-eme ya ịgakwu okwu third marriage na onye wụkwana ya na ya bụ ebe a na onidi ya na ọ wee ajọ nwaanyị ya wee sọ ga-apụrụ ya n'ụlọ ya na ya people ga-agbakọ ebe a now and a ga na-akpa isiokwu ihe butere this problem ọ bụ ese lekwere ihe ọsị ya si achọghị ịma na ya chọrọ ka o ji aka gaa kpoo ụba ji aka na-ehi ya ji aka pụọrọ onwe mana ọ jụrụ na ya ga-atọchi ya ihe eji gwakwa pepụ ihe akpati eji apụta gị eji enwe onye ga-anọ ihe mere nụ ga-adị happy hapụgara ya nwa ya nwaanyị ka ya kpoo nwanne ya nwaanyị ọbịa kporo na ọtọ ọ na-eshi colonize ya nwa ndị mmadụ na-aka azụrụ nwa na ihe o mere that man na o mee ya na edewe aka na gbujie ya na nwa ya na ga-anọ wit nwanne ya nwaanyị ya na-ese ndị ego ga-eji lekọta nwa ya na ọwa ọrụ ya wụrụ ya mụrụ nwoke nwa ya kporo gbalaga chọzi ka obie bil wee na ya gaghị atọ ọnụ the second ATM mgbe ọ hụrụ temper anya and they are ready to do anything ọnụrụ nga pụwa sị ka ọ ga-akpọ moto before na akpọla moto ya kpọọ nwanne ya nwaanyị si ya bịa nwanne ya nwaanyị bịa si ya kpọrọ nwa ya nwaanyị kọrọ nwanne ya nwaanyị mere si nwanne ya nwaanyị si ya kpọrọ nwa ya
na bifo na-etule moto abịala nwanne ya nwaanyị abịala pụruru nwa ya nwaanyị na ọ lawala ya amaghị ebe ọ nọ na o shizi ebe a na-akpọ na-arịọ ya si ya biko na ka ya bịa na ka oke ka ha tụrụ ha ọzọ ya gwa ya sọ ga amụziri ya nwa na ọ mụcha na nga ọ bụ amụ na ọ na-arịọ oge nwoke na-arịọ onye ihu na-arịọ ya gwa oge nwoke si ya bịara kwutere okwu a ọ gwa ya si ya dasị na ya ka dị ọda man akwụghị ụgwọ isi nwa ya therefore that makes that child his son ya gwa ya ga-eji nwa onye ọzọ eme nwa na ha dụọ nwa ha ọdụ enweghị ihe o mere about it ọ ga-kepụga nwa ya na ọbịa n'ụlọ ya isi ime na ọkwa na ofili na otu ke nwaanyị ọ mụrụ na ka o were ihe bil wee na ya agụga ha wọk na ha abụọ ga-aja mgbe ebe ha ga-aja m ya ga-ekele mkwa nwa ya ọkwa hụ dị ọda pesin na ọ bụ ebe o kwuru ugba na nwunye na-arịọ ya onye ihu na-arịọ onye azụ na-arịọ na m jugodo na ụdịrị nwaanyị dị ụta na o kwesịrị ka a gbaghara ya na iwu nwoke ibe nọ nga n'ogbenye na-ele otu esi hụta okwu na ụmụnne m ọtọ ọsọ m si gbotowa ya otu o si weta ka m si bịa gbotowara ya unu ka enye m ọnụ enwe nnọọ ihe unu ga-agwa ya ọ ya ga n'ihu gbagharawa nwata nwaanyị sọ nwa aragaghị ahụ na ọ naanị ka ahụ ka ya jọs flọsha na ka ya bịa ka ha kọntinu ọtụrụwa ime na ngwa nke gara aga na ọ gara na eke disa si hapụghị okwu niile na okwu niile agala na ya gbagharawa ya this and that ka ya bịa kọntinu ka ha mụwa nwa ha gawa mana ya echeta otu o si gaa n'ụlọ ya na-eme mmajiri otu o si ga gbasara dọkịta ụkwụ adochia nwa ọhụrụ lụgwọ ụwa na m jugodo m na ọ bụrụ gị nọ na kọndishọn na ị ga-agbaghara ụdị ka nwaanyị a ka ebe ị ga-eledeli anya agbaghara ya ọwụ na ọ tọrọ na shi ya amụghị nwa dez onwe mgbe o kwutere na ya mụọ na nwa ka ọ wụdị na because of iklem hụ nwa onye ọzọ ya gaga egbuo nwa ka na ọbịajanụ na gị gwadele ya na ọ bụrụ mana ole otu ị ga-esi denwe ụkwụ denwe ọnụ agbaghara onye dị otu a na ụmụnne ya rịọkọtara onye ibe onye azụ onye arịọ onye na-abịa bịa rịọ ya bụ onye ka ndị ka ya nwụrụ na anwụ mana ụmụnne ya niile rụ ndụ taa ka akpagha na fon na-arịọzi ya biko ya weta obi ya biko na m jụdo elu unu na ọwụrụ m ike gbaghara enweghị ihe unu ga-agwa ya ọ ga-akụ kọmentị ọnụ okwu nkwụsị ọnụnụ dịrị onye nwere ntị ha nga ọha na n'ọnụ udo dịrị unu